mmụrụ n'ofu ọjị na ọka yọrọ ana m eweli n'aha ndị hụrụ asụ Igbo n'anya na-ewere n'aha ndị na-akwalite asụ Igbo na-ewere dịkazi onye echiri echichi n'ala Igbo. Ekele m. Welcome to Njirimara TV channel. Do you want to know everything about the Igbo people? No. Kolanut, known as ỌJỊ, is a king fruit in Igbo land. It is sacred and has a distinguished role to play in the Igbo tradition. Every ritual is performed using the kolanut. Any traditional Igbo event without the kolanut is considered incomplete. In fact, until the kolanut is consecrated, it is assumed the event is yet to officially begin. The kolanut may be small and looks so insignificant, but commands respect from even the red cap chiefs. For the red cap chiefs were instilled on the very values of the land, and of course, not in the absence of the kolanut. The ritual of the breaking of kolanut, known as Igbo Gọọrọ, is done using the Igbo language painted with proverbs and philosophical words. The presentation or consecration of the kolanut is never done with a foreign language, as Ndị Igbo believe that ỌJỊ anaghị anụ oyibo. It is almost seen as a taboo in the gathering of Ndị Igbo for one to dare break the kolanut with any other language except the Igbo language. Here, the importance of our indigenous language is highly displayed during the kolanut breaking. There is more about the kolanut which cannot be contained in this episode. In future episodes on the subject, more aspects of the kolanut will be shared. For now, let us showcase some clips on the breaking of kolanut for the benefit of those who do not know how. ỌJỊ bụ ndụ. Kolanut is life. Ndị Igbo kwenu, ndị Igbo kwenu, ndị Igbo kwezuonu. Ihe anyị bịara ebe a bụ emume maka ọga. MC akọwagwo akọtara n'ọjị wee baa ha ụwa ọja. A sị na ọjị bụ omenala jikọrọ ndị Igbo ọnụ. Ọja abụghị omenala jikọrọ anyị ọnụ. Ha niile bụ na mana anyị ama na ọjị dị ha na-ata ata ọgharị. Ọja bụ ha ihe eji eme obi aghịrị. Anyị ahụhụ egburu ọja. Ihe anyị bịara bụ nkwado omenala anyị. Wee na-asị na ọ ga-adara anyị niile mma. Ihe akwụkwọ anyị ji bịa ebe a anyị ga-eji ya na onye lụzoro omenala nke ndị ha na-eme onye ọma bụ okwu ezigbo wee so ose bụrụ okwe lọjita ose bụrụ okwe lọjita ose bụrụ okwe lọjita kụkwasị ụmụ ya ume ndị niile doro aka gị bụ nna wee kpọkọọ ndị ichie ndị chiri echi ndị zere ezi ife na-emerụ na ihe unu na-emekwere n'ibe achọ uru bịakwa ndị were ọjị na-ekwere mgbakọba ka agbakọbalịbe ogbuo na-ekwere nwatakịrị sakwara na mmụọ na ọ ya ezekwe n'eze ka anya nka na ọ ya ha agọ na ọ ya renu asị amụta nwa mụta ibie onye mụta zụsia nwee na-enye nka n'ọnwa wụ nwa na ọwụrụ ụmụ nwa nwetara ihe olili ụmụ nwere ọkụrụ na ọkwa n'elu elu jụrụ ọbịa tara alụ na-ekwere ụmụazị ka eti ibe uchere akwụ ka emebi ibe ka nwa jiri eme n'ibe ka ụmụ achị na-ekwere ụmụazị ka aka bakwa ndị bụ ibe ka akụta ihe akụ bụ ibe emu abịa ụmụazị a na-ejeje na-abata abata ekwe n'akwụkwọ ka a na-amụ onye ka amụta ezigbo ibe onye na-azụ abịa ya azụwu igbudigbuda ya azụwu ya onye ọrụ oyibo ya enwe mbiri n'ọkwa onye ọrụ aka ọrụ ya na-agazikwa eluigwe ndị dọkịta ndị na-azọ ndụ onye zọkwara ya zọta ndị lọya onye ọbụla ya ekwesịkwa n'ihe oriri ndị na-anya moto ndị ụgbọ mmiri ndị ụgbọelu ndị motosaịkụl ndị baskụl ndị ji ụkwụ ndị ji ọka
ajọ mmadụ ọ bụrụ gakwana ha n'ụsọ ije niile ya awa wele wele na asị na onye nọbịa agụ ihe dugbo onye ọzọ ọrụ otireti ka o wepụrụ ewepụ ọma ma onye ewere ewere anyị onye kposa be mmadụ ya sori ebe abịa anyị agbara chekata nke anyị n'ubi anyị agbara ajakata nke a chụrụ n'ọfịa na-ekwe ndị na-agwagharị isi agwagharị aja isi aka isi na aka aja bebe n'ọnụ n'ọnụ anyị eri anyị nsọ ọnụ anyị eri anyị aja anyị apịrị ụkwa aka dụrụ anyị anọ ịnọ ọmụmụ egbu nke ụmụ adụnarịa nkọ anakụrụ nwa ọjị nye ihokwenye n'ike anyị na ọchụ ihe ukwu mere mara gbakwuru enyi n'ọfịa anya anya ya akwụkwa nche anyị kata na ichie a si enyi m ibe mmata onye enye mere ibe m alụgolochi egwu ọgwụ anagolochikwe na ọtọ n'ọgwụ a si anụ ụzọ eri ihe ọmacha ọdụ nke anyị metere ebere mmadụ nke mmadụ metere anya ebe anyị na anyị nọrọ ọchụ nwa ọkụkụ nwa dịra nwa ọkụkụ nwe ọsọ a si ndụ mmiri wu ndụ azụ ndụ oru n'Igbo a si mmiri atakwara ma azụ agwụra na anya na-egwurokwana azụra mmiri na anyị hụkwe na azụra mmiri ọwụrụ ihe ofe oluba garasi na anya ya ekwe na ọkụ na-agba ọzara hafụ ije ọgaranya nne ya ka uru ekwe na anyị chekwa akwa anyị n'ụzọ abụghị ụzọ na anyị akwado ntị ka anyị na-eti na achị na ibu nyebe ala ọwa mbuze na ntị ka anyị eti na anyị akwado ewepụ ibe onye bụ n'obu nwoke bụ n'obu wee ezigbo ibe ka ọ gazie rie n'okwu sheri takwa n'ọjị gadi takwa n'ọjị Jekọb takwa n'ọjị Azik takwa n'ọjị Ebrahim takwa n'ọjị Israel bịakwa ndị were ọjị taa shirilikwa na uwekwere n'ọjị taa like nkịta ọjị ogbo nkịta ọjị onye ọra takwa n'ọjị jiri mokwu na okwu obodo kere n'ọjị taa ọjị takwa n'ọjị a siri ibe takwa n'ọjị nke ebere lụta ọjị ndị abịa bata ọjị ndị ezimilo ta ọjị ndị ewelete nta ọjị ndị anya lete ta ọjị ndị ewelete ntakwa n'ọjị ndị agụ takwa n'ọjị ndị ji ụkwọba takwa n'ọjị ndị ọma alọ takwa n'ọjị ndị ọmalilebo takwa n'ọjị ọba alikebe takwa n'ọjị takwa n'ọjị Shire, yakwa ni weloji tezo ye takwa n'ọjị ana takwa n'ọjị adaba takwa n'ọjị lemi takwa n'ọjị izikalebo yakwa ni weloji ta wee gbe ichie ntakwa ichi ukwu kwa aka jalo kwa aka chiri ichi kwa aka zire ndị Igbo na-ebere ibe kparịta ala nke adaba yakwa ni weloji ta kelibele belu ni ibe kelibu na-ebere ibe na ya na-eje eje na-abata onye agwụtara nwa ya agwụta nwa onye na-agha onye na-ezu anya na-ebeli na-ebetu ọzọ echiri anya echi enye chike anya nkezi eji ezite enye nka onye abata ọjị nke wee si ndụ nka nke onye makara na obere ndụ biko na ọgba ndụ anyị niile nke ọgba meziela anyị ya ihe adụkwa n'ilo Igbo anyị ga-adị ndụ ọjị dị m n'aka ụwa bụrụ ọjị anyị ji aga ọfọ ndụ tupu abịa na nwoke origo ya ọgada ya na-akpụ n'ụwa onye bido n'igwe ma were ụwa bere mkpọkwasị ụkwụ tupu anyị ekene gị maka ọjị nke a ụmụnna anyị ndị na-akwalite asụsụ Igbo ndị na-akwalite omenala Igbo ndị so nwee kwere na omenala Igbo ga-adị tupu anyị na-asị asịkwa ka omenala Igbo na asụsụ nke ya na ọjị anyị ji n'aka ma ọjị ndụ anyị na-arịọ mgbe anyị ga-ata ọjị a ka anyị tata ihe niile dị mma na arụ ọjị a tupu ụmụ akwụkwọ anyị ndị a bụ ndị jikọrọ onwe ha ọnụ wee sị ka akwalite asụsụ Igbo tupu biko gbaa gị ume ka asụsụ Igbo na-anwụrụ n'aka ndị nna na nna anyị ghara ịnwụkwa n'aka nke anyị ka ọ ghara ịnwụkwa n'aka ụmụaka anyị ndị na-etolite tupu dododo anyị nọ n'obodo Naijiria mana anyị bụ ndị Igbo anyị na-asị ka Igbo na-aga n'iru ihe bụ nke anyị nwoke maọbụ nwaanyị na-eku ume anaghị anyị nke anyị ụmụaka anyị ndị anyị na-azụ tata biko Chukwu ọ bụrụ na ya azụcha ha gụchaa akwụkwọ pụta ha jigide ntọala na omenala Igbo ha zụọ nne na nna ha nye ha hitere ha ihu anyị na-arịọ ndị nọ na mgbago mba ofesi bụ ndị na-anọ ebe a ka ọjị anyị ga tata wogekwa ha ncha niile udo agamnihu na ogologo ndụ ka a rabụ ndị niile bịara ebe a Chukwu anyị na-arịọ na ya nụrụ akụkọ ọjọọ mgbe a na-abịa mgbe a ga-anakwa ka a ghara ịnụ akụkọ ọjọọ
ka anyị taa ọjị a tata ndụ na arụ isi ike. Anyị ekpee n'aka ndị isi ọchịchị anyị nwere n'obodo Naijiria, Chukwu nye ha ngọzi, nye ha amamihe ha ga-eji ndị obodo anyị wee na-aga. Ndị niile dọkwara ebe a ime ndị asụsụ Igbo wee na-aga n'elu, Chukwu nye ha ngọzi n'ofu n'ofu. Anyị makwara anyị bụ ndị mmehie n'okwu ọnụ maọbụ n'eme anya anyị nwere ike ime. Ebe ọ bụ na anyị mehiere biko gbaghara ya anyị. Nke ka nke na anyị na-arụ ọrụ anyị wee na-arịrụ otu aka anyị sị ka anyị ghara ibe ihe a na-akpa katapilo na ọ na-eme mgbe a na-arụ ọrụ katapilo abịa ya na ọrụ na-eme oru mgbe anyị ga-erite uru eburu katapilo jewe ebe ọzọ na-arụ ọzọ. Tupu anyị na-arịọ ebe anyị rụrụ ka anyị rie ebe ahụ nara ekele na mbuli elu. Nke a bụ ekpere anyị na-abịa Igbo ekele m ụrụ mana a sị na nwata ajụrụ ọkụ n'aka n'ụda anyị n'anya. Igbo ga-adị ise. Igbo ga-adị ise. Igbo ga-adị maka Igbo amaka ise. Anyị na-ekele onye anyị Chukwu abịa. Ọ dịbụ mgbe eche anyị, ọ ka na-eche anyị n'aka na ibe jizipụ na anyị nwake onwe anyị. Ibe anyị na-ayọ mgbe mbụ na-ayọkwa kịta na-ayọ echi bụ ibe anyị ga-eli, ọ bụrụ nke ga-eli anyị. Ibe anyị na-achọkwa mgbe mbụ ma kịta na echi bụ ka anyị chọta anyị nweta mmụta anyị bịa n'ụwa na ọkwa na ibe mmadụ bịara. Ebe a abụrụkwa mba anyị, onye nọsi ọ na ije mmụta ka anyị bịara and ije aba anyị ga-amụta ya. Ekele dị n'onye nwanyị dede. Ọ ga-erewu ya dịka okenye bụkwanụ nwafọ Igbo ka anyị wee guzo wee na-ewere ọjị wee na-asị na ọ ga-adịrị anyị niile mma. Chineke ndị Igbo si na o wetara ọjị wetara ndụ. Ya anyị chọrọ bụ ka emepee ọdịnala Igbo, ka edozie ya. Akpọrọ ya ndị ndozi ọdịnala ka bụ ebe chapụ ha dị. Amaghị ma ọ dịghị ebe ọzọ na Anambra anyị, mana dịka m si ghọta na ọ bụ ebe a ka a na-emepe n'ụbọchị taa. Wee sị na gbasara omenala Igbo, ndị a ụmụ afọ Igbo na mba ụwa gbaa gburugburu si ka edozigharịa omenala Igbo a. Na o nwere ihe achọ, ihe ọmụmụ achọ ka amụta n'ebe Chukwu na mmadụ nọ n'omenala Igbo. Ana m asị ebumnobi Chukwu ji wee mee ka anyị zụkọta ebe a. Okwu anyị jiri bịa nke anyị ga-eji na ga-aka ya mma. Onye na-ekwu na ọ ga-adịrị anyị mma. Dịka anyị ga-ata ọjị a, anyị ga-atata ndụ, tata arụ isi ike, ogologo ndụ na arụ isi ike, akụ, ihe enwenwe, ihe ịba ụba ka nwoke ka nwaanyị ga-adị. Wee na-asị ka ekekere ụwa kee mmadụ na oyiyi ya bịa nara ọjị agọzie ya ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Anyị ga-amụ ozuzu eke, ozuzu ori, ozuzu afọ, ozuzu mkpọ. Ka Chukwu kere eluigwe ka ụwa isi ike ọgwụgwọ nsọ n'aha Chineke abịa ma otu ahụ kwuru n'oyi n'ọfọ ise. Chineke ekwu ụmụaka bịakwutere m si na ọ ga-ekwelu ha ekwele. Nna biko bidokwa kịta gozie oge a ga-agba. Ekpere na-ekwe m ka ibido tata, bido kịta gozie ihe na-agozigbu ha ma gozigbo ya karịa ka a gosi na ọbịa ha bịara ebe mgbe tata na ihe dị iche dị ya. Gozielu m ha, ekwe ha arụ ike, ekwe ha nghọta n'ịfụnanya, ka a na-afụ onwe n'anya. O nwere ihe dị ka mmadụ ifu ibie n'anya. Ekwe ịfụnanya ajụọ nsogbu na-adị na ya. Ekwe ha ndidi, biko ekwe ha akụwa nwee nwe ihe a ga-eji na ndụ ndụ ya, maka ndụ enwere ihe eji eme anya. Nsogbu dịkwa ekwe ihe a ga-eji na ndụ anya. Ekwe ha ezinụlọ nke ga-ama ihe a na-eme, mara ihe a na-ekwu. Ọ ga-agbapụta na-ama atụsụ na ndị a bụ ezigbo ezinụlọ.
Don't forget to subscribe to the channel for other interesting videos. Do it now.